need to cut it, but before we cut it, we need to do a party for the kids to pacify them. Actually, brother, I got a biscuit. Away a la train. Ma sweet. Onye ba. Anya akashi gwen. Ogoto kwa mamina. Doare ha show ma maazi. Onu hu were nke ya hu choro ebe da onu hu were nke we jido ya hu ba odara. Ebe ya hu le me ihe ori. Onu hu rie nke. Hanabata ya nwa anwere. Okay. Any the hishi ihe oriri. Mba. Ihe oshishi. Mba. Okay. So sweet na biscuit na mineral. Yes. Then onukwu dara nke aya no we gwa ihe nke mba na akpọbata no ya akpọbata he abịa n'ihu ụlọ eji agwa ha ụdara nke ya arụghị arụ ya aka onye nwụ na ya eje n'ebe dị nso na eji agwa ha ụdara ọ bụ na o nwere ka esi aba ebe ahụ eje ebe ahụ arụrụ ha ya ihe ahụ chọrọ ịrụ ebe a ya ha chọrọ ebe unu jido nke a okay eme ya thank you so much anyị ajụọ ha unu ekwekwere ekwe anya permission asịkwa na anya permission ma na ya ha bụ ụdara nwa ihe nwe ihe kwa ụdara nwa amagwụgwọla biko nwezikwa ego ụdara agwụkwana thank you so much ndị otu echiche eme maka ya ha mashin ha ji emetụta ihe ndị akọrọ ebe ahụ ịma na anyị eje ebe ahụ maka ijegoro ka anyị jee ebe ahụ nkịta yes anyị Sunday kwesịrị iso mba anyị ejebebe just ka anyị jee full the place anyị ejebebe officially ịfụ mmadụ mma bịa na we want to go and check the area around the Udara to see if, because this is planting season, to see if somebody cultivated. This uncle suggested that we should settle the person as well, because yeah, fair enough, the Udara will destroy the baby girl. How are you? Oh, no, the Udara will destroy the, when it's caught, it will destroy the farm. So we need to settle them as well. So that's the Udara. There, that one. This place is so compact that there's nowhere for it to fall. So we're going to cut it bit by bit from above. And yeah. Oh yeah. One here bogad. Nenu isi dị ebe. Yes, oje destroy ihe. Oh yeah, here. Mba. Oh yeah, ihe destroyed too much. Kwa wall dị kan. Mba, oje here that side. Dey sure? Aja. Ha je somewhere. I will makweja ya ihe na direct at this side. Ekpo baba mbe ha na. Oje ha. Hey, I will as much as possible anyway. The next day. So we're doing an Udara ritual today. There's a tree very close to our fence, and it's a risk, in case there's wind, high winds, it may fall down and injure people. So we're going to cut it down. But because Udara is a well-loved fruit by children, they go to Udara tree to play while waiting for, when Udara is in season, while waiting for the Udara to fall. So we're going to pacify the kids. We're going to bribe them, if you will, by doing what is called saraka. Saraka for them. What is saraka in English? Can somebody let me know in the comments? Yeah, we do saraka for them so that we can make them happy. Kind of get their permission before we cut down the tree. So the Doma is on standby to cut the tree, but we need to do this party first. So these are the things we bought for them. Sweets. We're going to present them better. Cabin biscuit. Who wants to eat cabin? Who wants to eat cabin? Cabin. We have another type of sweets here, lollipops, and then we have drinks here for them. So what did you say? Come. I want a channel by force. What did you say? If we don't do this, what will happen? These children will go angry and their spirit will come to that tree and affect you.
The spirits will come to the tree. Yes. You see? So you have to pacify the kids. Pacify the kids, then the spirits of the tree will be appeased, and the spirits of the children will also be appeased. Appeased. And yes. all of us will be in peace. We can live happily in ever peace. after. So you guys have heard it. We need to pacify. Let me show you the fine kids that have been eating this udara for years. For years. See them. So kedu onye tụtụtagoro udara? Ka onye kacha wee tụtụta udara? One ka ị tụtụtagoro? 10 or 20 since udara dị can. Ko every day. Nke wụ 10. One ka ị tụtụtagoro? Nke wụ 200. So 3. Ịmaghị eje achụ, ị naghị etete n'oge eje achọ udara. Unu anaghị etete, unu anaghị anụ unyi etete n'ụtụtụ. 200. So onye na-win. Gị nwe one ka ị tụtagoro? Mgbe ọwụna, so gị kacha wee racha udara aka. Fine kids. Okay. So we are still waiting for some kids. While we are doing that, these ones will be dancing for us. Oh yeah. Unu ya pụta ka unu gba egwu, unu ma gba egwu. Nke a gosi na ịma agba, ajụbeghị gị tụ ego na ịgba ha agba. O gosi na ịma agba. I haven't even asked them, and she's already saying, I don't know how to dance. It means that she knows how to dance. Ngwa, ịma agba, ngwa gụwa na egwu. Onweghị egwu mmeti ilu unu, ngwa. Ọtọ ha. Ngwa gụọ na egwu, unu amaghị egwu na ya. Mụ tinye egwu. Enwe m ihe eji akpọ egwu. And egwu adịghị na phone ma. Ka onye nwere egwu na phone ya. Ka ekwe phone. O mebiela ya, I get am before no be property. Inwe phone. Mwasa. Ka afa gị? Daniel. Ngwa ka afa onye nke? Chinwemmeri. Ka afa gị? Precious. Neche. Onye bụ chi? Chinaza. Oziọma? Iruọma Chukwu. Ọmalịcha afa. Chukwu bụ ike m. Nwachukwu. Chioma. Oh, Chioma. Ka afa gị? Sylvia. Wow. Sophia ka Sylvia? Sophia. Ka afa gị? Chinwendụ. Na-emepe n'ọnụ wele okwu. Ọkwa ihe akụ na-eju eje obodo oyibo. Ngwa, ka afa gị? Bofu n'aka n'ọnụ. Chinaza. Chisom. Izu. David. Oziọma. Chibundu. Oh, gị na nwanne m nwaanyị na-azụ ofu afa. Frank. Wow. Gentleman Frank. Samuel. Salvation. Wow. Ya kpojekwe m n'igwe. Will you take me to heaven? Ka afa gị? Onyedika. Ka afa gị nwa? Enwe ndị ọzọ bịa. Ndị a na-abụ bịa. Ka afa gị? Rejoice. Ka afa gị? Ifechukwu. None. A sị na gị tụtụchara ụdara niile dị ka n'eziokwu. Kedu afọ ya? Chisom ụdara one ka ị tụtago, gwa m eziokwu. Penta ka o ji aga. Hey! Chisom. Gwagoro m ọzọ. Gbojuo enuwe. Hey! Chisom, afọ m n'eziokwu ka ha na-ekwu, nke anyị naghị ekwu okwu. We just got a sound system. Look at our sound system. Thankfully. The Bluetooth device is connected successfully. Woo! Onye emepe line floor. Ngwa choose ono, kedu onye ma agba egwu ebe a? Ọkwa mmeso. Amafu na ọ ma agba egwu. Ngwa kebe bịa gba egwu.
Ị agba ya by force taa. Ị amụta ya taa. Onyinye ị ma agba? Ehe, ọ ma agba ọ ya ka o ji eme ya. Ngwa. Oh. Oh ya. Ị ma agba? Ngwa bịa gba. Hey! Onye chi ọchị ebe a kịta ọgba egwu. Hey! Where did he have? Can you wait here? Oh, this boy can dance. So, did you understand your woman? This hey! Mulachi bekete kuonso bekete nso mulachi. Mulachi bekete nso. Bekete. Dio no. Ona what's here? Oh, what's your song about Weber? You can watch some. What's that? Mana ọ ma agba egwu na. Oh ya, Chindo bibi agba egwu. Anụ m n'ịma agba egwu ọsọ. Oh, such a graceful dancer, Precious. Oh, eternal life. I want to live eternal life. God save my soul. I want to live eternal life. Oh, until mother. Oh. Lord. Totoro na-ego unu before akọwa akụkọ. Nwana agbakwanụ. Ka nchete oke ni nke anyị mahụ ma gị gba ka ọ ga-agba ha. Teba bịa gba egwu. Otunu ka opportunity si pass by. Ega na abọ mgbe ọ gwụrụ kịta na-ekulite gbawa by then ọ dịgo too late. N'enu ụwa ị na-achị achị n'ala mmụọ ịbụ dike n'agha Jehova ịbụ dike. Take glory, Father. Take glory, Son. Take glory, Holy Ghost. Now and forevermore. Take glory, Father. Take glory, Son. Take glory, Holy Ghost. Now and forevermore. Chidiom me. By force ka ọ wụzi kịta nke na ịkpọkechara mkpọka niile ịkpọke chọghị ịgbagbo egwu ngwa bịa gba egwu ọsọ. There is
na what the Okoso there is power mighty in the blood of Jesus Christ. There is power mighty in the blood. There is power mighty in the blood. There is power mighty in the blood. There is power mighty in the blood of Jesus Christ. There is power mighty in the blood. Prayer is the key. Oh, prayer is the key. Prayer is the master key. Master key. Jesus started with prayer and ended with prayer. Oh, prayer is the master key. Master key. Oya kwa hegu kan. Oya kwa kete sweet mpala. Dane okukwe nke m n'oge. Those ones are sitting on the fence. You see human behavior in action here. These ones are the ones that grab opportunity. These ones are sitting on the fence. They will dance for 2 seconds and sit down again. These ones are the redundant ones, the dormant ones. Look at them. They don't want to make a move. See, don't they look? Monitoring spirits. Monitoring spirits. Look at them. This is just human behavior in action here. Precious dance. I like the way you dance. Oh. The crowd is increasing. These ones cannot be easily influenced. Social media influencers. You see these ones here? You cannot influence them. But cha-cha, if you like, shout like this video, like this video. They will never like. Subscribe, they will never subscribe. Comment, they will never comment. See, don't they look? Monitoring spirits. Look at them. See them. They will never do anything. I'm telling you, the psychology of human behavior is at play here. Finally, the dance floor is full, man. Redeemer. What's that here? So was it the type of music then? Half an hour. Asangwa. You guys should come and spray them money. Come and spray them money. Spray them digital money. Spray them digital money. Drop money emojis in the comments. Bonasia ye, pepe. Kedo ye mo pepe. Onye? No,
Una mazep, una na heje apa. No kam gbede. Kere ma pe kan. Onwe he. Ha me pe kora ihe le mesa. Ihere gị de. Fta ofonye fta ka point ya mmadu. Mesoma wa peje. Unu wala ganya brigade. Oh, la ga brigade o ka tukuru ke. Be. Nya ke ga je po. Be maka ihe anyị na-eji men. Ka ime ya ọfụma ka ghara inwe ya emelụ ahụ. Ka unu rie unu yeri ka ọ baa unu ahụ. Ka unu die ụdara. I've been in the mood of prayer. Be in the mood of prayer. Let them be in the spirit. Amen. There's no food on the that in the no start and this now you have next for the Cherokee. Then the poor answer got to that must be that the only open I watch that when you open I am man, Jesus. That must be that the book in the house you open to China and watch one magical imagine Jesus. And you were putting an in and it's seeking that the gave in our receipt. And I push the chocolate. On one with our Jesus Christ. I think we stay up with our Jesus Christ. That's my word. One young if I knew already, I knew already taking that. Above no so Chinaka boy magical much now Jesus. There's no national gonna keep me with I don't know how to do but that must be that your boy or your was now Jesus. I am. Jesus Christ. Okay, the next thing. Oh, give me no empty. Can I check who is there? Okay, I'll pack a car to that. By the Jada, Mamma, she's going to you. You don't have to go back. Olololo, the tree is almost gone. They've almost finished shaving it. Wow, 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 wow. Is again? Maya, oh yeah, we're gonna take it in. Don't worry, Maya can get you what to there. I had you one Maya way could too. Oh, home we not. Oh, home could go. I had you Maya could go. He's making a call. This man. If you can't get service, this would be a good idea to climb up a tree and get all the service you need. See the machine. I'll do the job. Una try because see how serious challenge. So, no, what that is, Mama. What that is,